What kind of video? Get up, oh yeah. Ọnụọgụgụ. Iri. Iteghete. Asatọ. Asaa. Isii. Ise. Anọ. Atọ. Kapan kau? Kapan kau? Abah. Aku. Kami nni dị iche iche. Nni. Mmiri. Mkpụrụ osisi. Ọ ya na-akpọ nka. Agwa. Ji. Apa enggak? Osikapa. Abụbọ. Gosi m anya. Gosi m ntutu. Ntị. Gosi m imi. Gosi m imi. Maybe imi. Kabu imi. Gosi m eze. Yep. Gosi m agba. Gosi m afọ. Gosi m ụkwụ. Gosi m aka. Gosi m obi. Yeah. Gosi m azụ. Yep. Gosi m nku anya. Nyem. Gosi m nku anya. Mimi. Nka. Akwụkwọ. Okpu. Iko. Efe. Ngaze. Akwa. Efere.